Isi nke 11. Onye iso mee onwe ya oke. Ngọzị elechaala akwụkwọ ugbu a. Chude ebidola ọrụ. Ma otu ihe mere bụ na ya na nna Ngọzị na-arụ ọrụ otu ebe. Ha na-ahụ ụtụtụ ọbụla na ehihie ọbụla. Nke a mere na mgbe Chude ji ala ọrụ bụ mgbe Maazị Ọnwụka ji ala nke ya. Maazị Ọnwụka laruo, ọ naghị ekwe Ngọzị apụta ezi. Nke a mere na o teela Chude na Ngọzị hụrụ onwe ha anya ikpeazụ. Chude chechara ihe ọ ga-eme otu uche sị ya buru mmanya jee ebe Maazị Ọnwụka jụọ ya ase maka ịlụ Ngọzị ka ọ mara ihe ọ ga-ekwu. Ma o chechaala ihe dịịrị ya mara na nke ahụ enweghị isi n'ihi na nke mbụ, ọ bụ obere ego a ọ na-arụta ka ya na nne ya ji egbo mkpa ha. Ahịa na-anyụ nne ya nke ukwuu ugbu a. Ọ bụrụ na nne ya nwere ike kwudo nke aka ya, ọ mara ihe ọ ga-eme n'ihi na ụgbọgịrị mịara gị mịara nwunye di gị, i risaa nke gị ahụ. Nke abụọ, ọbụladị na ọ hụrụ ego, nna Ngọzị ga-ama ụzọ ọ ga-esi chụpụ ya n'ihi na ọ bụghị otu ụzọ ka e si egbu oke. Iji yi mma gbuo ya, ị kụọ ya isi n'ala maọbụ i were osisi kụgbuo ya. Ọ gaa na nke nna Ngọzị, o nwere ike ịsị ya na ọ chọrọ ka Ngọzị gụkwuo akwụkwọ maọbụ o bulie ụgwọ ngo ya ebe aka Chude agaghị eru maka na aja agaghị achụ n'awa akpakwuru danda. Ihe dịịrị Chude hiri nne. O ji nwayọọ na-eme nke o nwere ike ime mgbe ọbụla o nwere ike ime ya. Kama ebe ọ sọrọ ji ọgwụ arụwa mkpọ, o wee kwuo n'obi ya na ya agaghị eji nkwaga lụọ nwaanyị n'ihi na e kwuru na kama a ga-atabiri ji ọkụ gbajawa eze, ya dị n'ọkụ jụọ oyi. Ihe ọ sọrọ ya ya bụrụ, Chude agaghị edinwu ịnọ ghara ịdị na-ahụ Ngọzị maọbụ nụ olu ya. Nna ya anaghị ekwekwa ya apụta ezi ma ọ lọta ọrụ ma ya fọdụ ịga na be Chude. Ma nke a egbochighị agụụ ịhụ onwe ha ịgụ Ngọzị na Chude maka na anya dị nduru n'ite e sinyere ọkpa. Ndị Igbo sị ọhịa na-asọ nkata epukwala ero. Ma ugbu a, ọhịa dị be Maazị Ọnwụka jere ipu ero, puo ụdị Chude Nwobi na-eri. Ma Maazị Ọnwụka sị ya anwala anwa bata n'ọhịa ya. Ugwu mụta mgbaji ukwu, agadi nwaanyị amụta arịkata ezuwe ike maka na ụzọ mmiri mechie, onye mmiri dị mkpa esi ụzọ nkụ jewe mmiri. Ọ bụ eziokwu na akụ na ibe ya bi, ichere gbabidoro ha ekweghị ha hụ onwe ha anya. Otu ụbọchị, Chude naara efe n'ụlọ ọrụ ha sị ka ya jee weta ihe n'ụlọ gaa na be Ngọzị ha n'ihi na ọ ma na Maazị Ọnwụka nọ n'ụlọ ọrụ ha ugbu a. Mgbe ọ batara, ya na Ngọzị nwere efe nọdewe onwe ha nso kọrịa ihe dịịrị ha maka na ụzọ jụọ oyi, nduru ebee n'ala. Ebe ahụ ka ha nọ wee tụọ aro ka ha abụọ ga-esi na-ezirịta onwe ha ozi. Ihe ha kwutere bụ nke a. Nna Ngọzị nwere otu okpu ọ na-ekpu ma ọ na-eje ọrụ. Okpu ahụ kara nka n'ime dị ka akwụ ọchịcha. Mgbe ọbụla Maazị Obi ruru n'ụlọ ọrụ ha, o nwere ebe ọ na-edewe okpu ahụ. Mgbe ọrụ gbasara, o jee ebe ahụ were okpu ya tinye n'isi chọwa ụzọ be ya. Mgbe o ruru ụlọ, o dewe okpu ahụ ebe ọ na-ekonye ya na ntu. Chude na Ngọzị wee kwekọrịta na ọ bụ nna Ngọzị ga na-eziri ha ozi site n'ụzọ a. N'ụzọ ụtụtụ, Ngọzị dechaa akwụkwọ ọ chọrọ inye Chude, o tinye ya n'ime akwa e ji mee okpu ahụ ebe o si kaa nka. Mgbe nna ya kpuuru okpu ahụ ruo n'ụlọ ọrụ, Chude ga-eje ebe ọ na-edewe okpu ya, were akwụkwọ Ngọzị dee nke ya tinye. Mgbe Maazị Ọnwụka lọtara dewe okpu ya, Ngọzị ejee ebe ahụ were akwụkwọ Chude deere ya. Ụta adịrịghị Chude nke o ji adịrị Ngọzị n'ihi na ụka ọchị ha ji Maazị Ọnwụka eme. N'ihi na ọ bụ onye iso mere onwe ya oke sị ụmụaka ghọọ nwamba chụwa ya ọsọ. Otu a ka Maazị Ọnwụka si ebugharị akwụkwọ ha na-edere onwe ha. Naanị mgbe ha ji ahụ onwe ha anya bụ ma Maazị Ọnwụka jee ụlọ ma ọnwa gwụ n'ihi na egbe laa ije, ụrịọm ọkụkọ emegharịa n'ahụ. Eje ala bụ ụbọchị niile ma eje jie m chi bụ otu ụbọchị. Maazị Ọnwụka lọtara ọrụ chọọ ka ya kowe okpu ya na ntu. Akwụkwọ Chude deere Ngọzị wee si n'ime ya dapụta. Mgbe ọ gụchara ihe Chude deere Ngọzi, o riri ya ọnụ maka na ọ hụghị ọnụ ọ ga-eji tie mkpu. Ọ bụghị naanị na ewu tara ya igu n'isi, ọ tachara igu, taa azịza, were ọnụ kperekwuo ekwere. O were akwụkwọ ahụ Chude dere ma ahụ ka ọ dịghị ihe ya hụrụ. Ngọzi bịara chọọ akwụkwọ Chude dere ya ma ọ hụghị, o wee dee nke ya tinye ebe ọ na-etinye. Mgbe nna ya chọrọ ije ọrụ n'ụtụtụ, ihe mbụ o mere bụ na o tinyere aka ebe oghere ahụ dị, wepụtakwuo akwụkwọ Ngọzi dere enyi ya nwoke, nkata wee kpudo onye ihu na onye azụ. Mgbe ọ lọtara ọrụ, o ziri Ngọzi ka o jee kpọọ Chude. Obi dị Ngọzi na Chude mma n'ihi na Maazị Ọnwụka achọla ime omume ka mmadụ. Ma mgbe ha ruru, o tinyere aka n'akpa wepụtara ha akwụkwọ ha abụọ dere onwe ha. Ihe ahụ wee rie ha ọnụ. Mgbe Maazị Ọnwụka chọrọ iji olu ukwu bawa mba, nne Ngọzi gbapụtara gbachitewere ha abụọ. Mgbe ha abụọ na-agbagha onwe ha okwu, Chude na Ngọzi mịpụrụ. Ihe a buru Maazị Ọnwụka ajụ maka na ọ bụ oke ala na-ebute anya iro. Ọ gaghị izu abụọ, a chọrọ otu ihe si na Chude mere n'ụlọ ọrụ ha, bido nke ahụ aka chụọ ya. Ahụhụ niile Chude hụrụ bụ ije o jetara maka ịhụnanya ya na Ngọzi hụrụ onwe ha. Isi nke 11 agwụla. Anyị awụsake n'ụwara ebe a. Nwanne echi ya, anyị agụọ isi nke 12 nke isiokwu ya bụ Mgbe Ụkwa Dị N'elu. Ekele m unu ma kelee ife na-ejere unu ozi. Daalụkwanụ.